Yes, if I caption this video calling a spade, but now I want we keep in agaha like. But even if I put in agaha like, check good me how I pull Mezo coordinator. Have good ma or he chalk I quit, monobri he chalk I could not to let go dear Mezo coordinator. Here you bank to see ka ememitaku before and you kuboku, but koyaridika ndi all nchekwa neme the pastors and prophets arrest na ndị na-akpọkọsị ndị amụma koyaridika ha nọ n'ọrụ anyị kuboku ka ịgbagodo nkịtị ka arụ ha milumite ọrụ. So for now, what the kagasi na need to see information I know what the kagasi na ha alumitego to an extent or the koja or the Jonathan or the kaya I kwesiki kuboku now. Because if fele and the body of Christ in the name of all this stage management of miracles and from ABS Radio 2 on the chat. Year 2001 can be the Tibempua. Oproko some native one, do also mean and do also qua. Mankebe Zoku Netikwa. I can neku. Oya Chuku Polo Kunya Josi never book heady. Open up Porogoku. A deceive Nandem Madu. Again, I name Atra Pimepan and Madu from radio station to radio station. How many Mabokota, how many radio stations? Spend Diego generating poor. Because I knew that time shall come. But this problem, this thing got a problem to the church. Because I made this unhealthy competition. Only one actually the key, only one actually belong. Open a chukwenya, I don't go for it. Unless one desire and desire you but you fine. Open on your no problem. Open and special get beleta. Chukuze belegi come for Thanksgiving. Open na chukwaza belegi. Tomorrow I'll still be praying for you until I say there is no need for all this a man arranging miracle. Then just look at dirty things. A prophet, a pastor, a priest, an evangelist. And a arrangement of miracles, deceiving people with fake miracles. Never fake, never original. You produce a fake here, man, no one and the boost or original here. Monopoly come that what is happening now, the arrest. Look at what happened in my area. According to the information, a prophet, but in a church. COVID administration. In the process, government of Batana Church may arrest. Buriapua, I think last week. Makagini, na afia putala na ndi anenye ndi na bia actual engine their churches. Aso let the arrest continue. Onye wono so mobu anybody. Only the guilty of deceive in the mad Christians in the church. Only the guilty of deceive in the mad with arranging miracles, fake miracles and the fake testimonies and arranged prophecies. Only the guilty of Sumudia. And the seven make preferential treatment in mind because na even those chineke. Obunomu unu them. Un malo tu afunu unisuwe dragi akwa ọkụkọ na ndị ọzọ sikwodo otu a dragi amụnwa kụwa mmadụ nọ ihe m na-eme si dragi everybody kụwa mmadụ nọ if now this is what this person is doing maka dị ka na-akwanyelụ ndị chọọchị ugwu many people amụrụ na arrest the on ọ dị ka na-akwanyelụ ndị chọọchị ugwu it is not in the media though na ndị mmadụ amalụgosi now. Them bring the evidence. Let me go in for it. Obuna akwa ọkụkọ na-eke hit na onya na-deceive ndị mmadụ with ihe na-eme ka ha ghara ịgba mbọ. Ndị prophets a na-edeceive kwa ndị mmadụ, ndị otu anyị na-edeceive kwa ndị mmadụ
Pastors ndị otu anyị, ndị ụkọchukwu ndị otu anyị, evangelists ndị otu anyị na-edeceive kwa ndị mmadụ. So if the government would arrest these people, expose her, disgrace her, one in a matter, why you get arrest and the pastors? If this thing can continue, mamuwa, anybody be involved, ma open na dibia wan ndị dibia eji ndị ha na-akpa afa sekụba ha niile. As I always say, onwere nwa dibia funu golukum na bia. Ibulu nwa dibia, I can never patronize you no matter what, because a guy won't move. So you got this rubbish. Radio station. I go to ABS Radio 2, Minaj Systems Radio, Ebonadi FM, or whatever, or Denibo Radio. Spending money to create awareness. But I allow them because time shall tell. What to go? Ochaja go now. Ochaja go now. And unfortunately, many had to go deceived. Unfortunately, many had to go deceived. Okay, if you put your trust on a man, you will see no problem. The man, that is when you learn how to put your trust in God. So Christians shouldn't say accept that Christianity, but scam. Christianity is not a scam. The scammer is the man, the man you believed in as your prophet, as your pastor, as your evangelist. Oh, no, but the scammer. But I don't know if somebody can just share this broadcast for me, please. Not Christianity. Christianity is not a scam. And when you fail to know the truth, Bible says, you shall know the truth, and the truth shall make you free. Pastor saying he can sow seed. He can sow seed 100,000 money. He can sow seed 50,000. Or when the Bible saying he can sow seed, he can see the give make a pound. Or when the Bible wagging he get what 10,000, 10,000 give make a pound. Or when the Bible wagging he got bakad, the wealth man of God, Kega he bakad, we make a pound. Bible says you shall know the truth. I will not as you kutufue. We're not chop prophecy, not chop miracle. Ewe piabaya, ewe tichabai. Most of us equal kagugai because we failed to accept the truth. Oya ki ikuju kajuguai. Ngwana ife na potosikita. Amazing people are to go confused because people they were looking up to. People are to go confused. Look at the bishop on a 3-3. Many people trusted in him. Many people believed in him. Now they are disappointed. Because also now they are not wearing a hand marriage. In a situation like this, it was going to go for. In a situation like this, it was going to get belief now the word of God is true. And that is the danger of this effect in come up in cause. But on come make fake pastors and fake followers, fake members, people who don't. If you are preaching the word of God, if you are preaching the word of God, they will lose interest. If open a Bible in a preach, they will lose interest. But how can I prophesy? Oh, prophesy!
Some people say, no, I'm not jealous, then that means they don't know me. I'm a born man at social media doesn't mean I'm not a prophet. We will put 1 month. We'll a whole 1 month. We'll go to the Bible. We are born with it. I have been in this ministry for the past 27 years. We are born with it. Chineke gozi na nne mụrụ bụ a prophetess. Nne mụrụ 86 years now. Bụ onye mmanwụ anyị. So, anya de ya mụma da amapụ anyị obi. But ihe anyị na-ekwu bụ kedu ihe Chineke gwatara Ezekiel in Ezekiel chapter 37 verse 4. From verse 1 o say okpukpu ndị a ha ga-adị ndụ ọzọ. Osi onye nwanyị n'oge onwe gị mara. O wesi nwa nke mmadụ ngwa buru amụma. Gwa okpukpu ndị a si, that is verse 4. Unu okpukpu nwụrụ anwụ nụrụ n'okwu Chineke. Oh, you dry bones, if you want to live again, hear you the word of God. But when the preacher is preaching, you'll be sleeping. When the preacher is preaching, you'll be pressing your phone. When the preacher is preaching, you'll be thinking of some other thing. But once you hear, can I prophesy? Imulanya. Pastors and prophets will not appear. And that is what we want. Because we don't want the truth. Miracle. Miracle. Prophecy. What are you going to do now that your prophet has been arrested? How do you feel now that your pastor, your daddy in the Lord has run away? Because now the security am arrested in the woman. Are you not ashamed? How do you feel now that you have received the information that your father in the Lord, your papa, your spiritual director has been arrested by security operatives because none are marriage? How do you feel? But when we tell you the truth, you choose lies. Now, the Anambra State, okay? Many people you trusted, many people you believed in, many people you depended on. Ndi ama, ndi wayo, ndi okwasi, ndi arrange. Ndi arrange. Maybe see if we make any look down on everybody. Bonyosi Chineke. Eneche na yini ne bremo fife. Mane kukwonu mo. I know they do. Arrange. There is no need for that. Chineke na zana anya pele na okay, ya nemela arrange. There is no need for that. As one did be dibia, and the pastor na dia. Imani budibia. Native doctor. Na mabia no go beg sim ge gwolum meme exposed to the public. Imani budibia. Na mo wa be servant of God, Jehovah Almighty. Abia no go beg sim ge gwolum meme exposed. Meme exposed ko wamal. But the problem kacha I want bundisi na ina jeuka. I want to show miracle. I want to show prophecies. I want to go sinaka. Ewenye ba anya mo original ma Taiwan. Now and the maburo, because you were depending so much on your prophet. You were looking up so much on your GO. You never knew no bonya arrange until they arrest her. You never knew na prophet again na arrange until they be him arrest. And na hebi do arrest, you will not know. And somebody said it's better to preach the word of God correctly than prophesying lies when God has not said anything to you. And that is the truth.
When God told Ezekiel to go and prophesy to the dry bones, he said, all you guys, read verse 4, all you dry bones, hear the word of God. All you dry bones, if you want to live again, hear the word of God. Hear the word of God, but you refused. You are not interested. Any pastor may preach the word of God. Yes. Any pastor, also preach Genesis to Revelation. Don't preach yet. Preach with the anointing. Monahe Bramuma, Onaha Bafa, Onaha phone number. What are you in a Hachijanankia? You got Hajananka in Idiria. Manurana, on a member side, on a member, about Kagan one day. I'm my prophecy na Twangy Kagini. Onya Kumazaji when we can succeed here. Where behind you, Piakasia, and many people, Baba Haka. All this while I know equitable. If not that your GO was arrested. All this while I know it is on reason and chancha. If not that your prophet, so highly trusted prophet, was arrested. Makarenji. If you are your father in the Lord, the man who we are looking up to, if he was not arrested, will you have believed? Will you have believed? I receive. I receive. You receive China. You receive China. All fake members give birth to fake ministers. Because all fake members they will not listen to the word of God. They're not interested in what you are preaching. Yes, they're not interested. Now, they have forgot that they're not interested. I said, no, okay, oh, can you hear? And when you beg you, what am we hear? Like that. And the bossy, every union answer, look why you go, Olugo, Oganatia. So they give you what you want. And what you want is prophecy. You want to see acting and not acting miracles. Now Odogonanya. Now state here, Odoganya. See how many that has been arrested? If you got the number that has been arrested, the daddy in the Lord that has been arrested. Give one kedi reach apotilo. Okifele mebegoi. Because the man you trusted, you never knew no one arrange. And you were following him because of the arrange. Any the opposite him arrange, preach the word of God. You see that church here. Because when you are a fake member, you are a fake member. And that is why you have met a fake pastor. Let me pray for the people that are here. I will still come back again. But because you are here, I want to pray for you today. Can you believe that God? Will you believe that God Almighty, the memurugi iyaha, gabo menandugi, ndi madajuba edisho. Do you believe you that is watching me now? Do you believe that God can do something extraordinary in your life? Even go yourself. Do you believe? Now, do you believe? Do you believe na Chineke ga-atụgharị nwa ajụ nye gị evidence ị ga na-egosi ụwa na Chineke na-aza ekpere? Do you believe na the original Chineke ji wee bụrụ Chineke na ọ ga-eme na ndụ gị? No, iki ezuru ime na your business, na your family, in every area of your life. If yes, before I pray for you, I'll plead with you to make sure that you have shared this short video. If yes, before I pray for you, I'll plead with you to make sure that you have shared this short video. Ngo piara makana share button. Biko piara makana share button.
Now I pray for you now. Just one prayer. Just one prayer. Nsogbu a ga-eduru gị si ebe a gbaje ebe a, si n'ebe a gbaje ebe a, iwe na-enweta onwe gị n'aka ndị si na ha bụ ndị ozi Chineke mana ha abụghị ndị ozi Chineke. Ndị na-target pocket gị, ndị na-target bank account gị ka ha tipịa ya in the name of na na-emere gị miracle. Nsogbu ọbụla na-ebu gị gaa from place to place. Nsogbu ọbụla nwere ike iburu gị tomorrow gaa from place to place. Isi na eze nwaanyị pụta ịba na dibia, isi na dibia ịba na ndị arenji, isi n'aka ndị arenji a na-egwu gị wayo, ị na-eti I receive yet you don't know na ihe a na-eme abụrụ eziokwu. Nsogbu ọbụla ga-eme ka nwa ịmụrụ amụ bulu microphone, bulu Bible deceive oge napụ gị ego gị. Obugo na napụ gị before now. I pray that God Almighty will give you a permanent solution. Let that problem receive a permanent divine solution. There is nothing too hard for him to do. He knows how to do it. Hope. In fact, it is confused, it is stranded, frustrated. No one in feel that stagnation, abandoned, rejected, with hatred around you. Oh God, mozo nani chere chere ajukwana moto gesi me nani Jesus mara mboga bo ma no God kwa mozo ochichiri ogbachiri ụzọ gị ọ dịghị kachi aga ya bo ha mechigidere gị ụzọ olileanya gị agwụsiwo ọ dịchighị nke mụ mara onye na-eme ụzọ n'ebe ụzọ na-adịghị onye mekọzara m ya mkpụrụ aha ya bụ onye nzọpụta naanị chere ọ ga-adịkwa m ọzọ. I am telling you, naanị chere chere ajụna m otu ọ ga-esi mee naanị Jizọs mara mgbe ọ ga-abụ ma na ọ ga-adịkwa m ọzọ. Open people can share about in Maya because I will end this broadcast in the next 3 minutes. Ochichiri ogbachiri ụzọ gị ọ dịghị kachi aga ya bo ha mechigidere gị ụzọ olileanya gị agwụsiwo ọ dịchi nke mụ mara onye na-eme ụzọ n'ebe ụzọ na-adịghị ọ na-emekọzara m ya mkpụrụ aha ya bụ onye nzọpụta naanị chere na ọ ga-adịkwa m ọzọ naanị chere chere ajụkwana m otu ọ ga-esi mee naanị Jizọs mara mgbe ọ ga-abụ ma na ọ ga-adịkwa m ọzọ. I pray that God gives you this divine solution to all the problems you're gonna get from one place to place. Nsogbu ọbụla ga-eme ka ịdaba n'aka maọbụ ikekwana ịdabago n'aka ndị a sị na ha bụ ndị ozi Chineke mana ọsọ ihe bụ ndị mmadụ napụva ego in the name of sow seed na agaza gị sow seed na ọ ga-eme ya gbaa kaadị go ihe nsọ gbaa kaadị go ihe nsọ sow seed gbaa kaadị go ihe nsọ ego money ministries, money minded ministers. Nsogbu ọbụla ga-eme ka ịba n'aka ha maọbụ nsogbu ọbụla mme na ịbago n'aka ha already. I pray that God will give you a permanent solution. This is the only prayer I have for you today. May God Almighty give you the permanent solution, divine solution. There is nothing too hard for God to do. Ọ mara otu oge si mee ya, ọ bụrụ ọrịa, ọ mara otu oge si gbuo gị, ọ bụrụ agha, ọ mara otu oge si buru gị agha, ọ bụrụ agbụ, ọ mara otu oge si tọ gị n'agbụ, ọ bụrụ mbunye na ọ maka ege si mbunye gị, ọ bụrụ ngozi, ọ mara ka ege si gozi gị site na business gị ma ọ bụ site na ihe ọ bụla ị na-eme. Let the blessings of God be seen around you and in your life. Ekpere nke ekpere na ị gaghị adabazi n'aka ndị a, ị gaghị abụzi victim nye ndị si na ha bụ ndị ozi Chineke ma ha bụ ndị ozi Chineke na-eji nji na-anapụ ndị mmadụ ihe ha. Ekpere na ihe agaghị eme gị na ezinụlọ gị.
Opening people are making a share button. People making a share button and me mention this program now. Managenti. Be careful where you enter. Can you quiet again? I said it here. 80 people from the year 2001, from ABS Radio 2 Onitsha to Minaj Systems Radio to other radio stations. Netimpu ana agwande mmadu. Na ihe niile na-ebuka bro ledo. Na ndị kpọbata na church kita sị na ha bụ pastors and prophets 5%, heluro 5%. Ndị bụ pastors and prophets ndị ọ bụ Chinmo Chineke na-ekwu okwu through them. Heluro 5% ndị sị na ha na-ebu amụma. So many people thought ikekwa na ọ bụ exaggeration, but the current arrest na state ya kita emepego onye ọbụla anya. How many pastors have been arrested? How many prophets has been arrested? How many bishops has been arrested? Manke 3. How many massive arrests? And I pray that it continues. And you know the word of God and have the Spirit of God guiding you. May God bless you for being part of this short and strong broadcast.